Omebeiwu nke Asato nọ n'ime steeti a bụ dịka ha merụbere nyabụ ncheta otu ọgbụgba afọ ha nọgoro n'ọnọdụ ọkwa ọlụga ka onye nkwupụta okwu nke nyabụ ọgbakọ otu bụ Right Honorable Somtochukwu Udeze gara n'ekwu wee kwuo na ihe kachasị wee nweta site na agbammbọ bụ nnọọ mmụọ ịdịkọ n'otu ya nakwazi ịhụnanya n'ọrụ dị iche iche bụ nke ha na-alụ maka ọdịmma ndị Anambra. Onye nta aka anyị gara n'ebe akụ na ya bụ ihe mmemme bụ Emmanuel Chigbata bụ onye ga-ewetara gị akụkọ ndị nke so ya. Okwupụta okwu siri kọwaa na ụlọọrụ omebeiwu agago n'iru wepụta iwu maka ọdịmma ndị Anambra. O kwuru na ha ewepụtago atụmatụ iwu ruru 14 ebe aka na-achị steeti a binyere aka na amụma iwu nke emegoro ka ọ bụrụ iwu ruru 11. O toro aka na-achị steeti a maka nkwado ya nyegara ụlọọrụ omebeiwu ma kpọkwue ndị ndu Naịjirịa ka ha ghara ichezo ọrụ nna ha rụrụ maka ọdịmma ndị bi n'ime ya. Na ya bụ ọgbakọ ndị omebeiwu kọwapụtara ọtụtụ ọrụ ha rụgafere. Ndị kwuru okwu n'ime ya bụ osote okwupụta okwu bụ Right Honorable Chukwuma Okoye, onye isi ndu ndị kachasị n'ọnụọgụgụ Sir Ikenna Ọfọdeme nakwa Chief Whip bụ Barrister Jude Ngobili mere ka amata na 8th Assembly emego nke ọma site n'ịdị n'otu n'agbanyeghị n'otu pati dị iche iche ha nọgasịrị. N'akụkụ ha, onye bụ onye isi ndị ndu ndị pekanarịsịn bụ Honorable John Bosco Akegbuobi tinyere onye na-anọchite ọgbọnta nkwado ọgbaru nke mbụ Honorable Noble Igwe nakwa ogbo ya na-anọchite ọgbọnta nkwado Anịọcha nke mbụ Honorable Nkechi Ogbuefi tinyere Engineer Imanwafọ na-anọchite Orumba South mere ka amata na ya bụ emume dị oke mkpa ma kọwaa na ụlọọrụ omebeiwu arụgo ọrụ etu o kwesịrị karịa ndị ọzọ. Site n'ụlọọrụ omebeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABA.